Ogbesu da ogene ya ka dịkwa gị mma dị ogene na-eme taa ị na-ebukowa ọkụkọ ogene na ha onye a na-eme oge tawu ụbọchị orie ihe uchuchi ajụ ịbanyekwa n'ihe ori oge na-asị nekwu na anyị nwoke ebe nwa maazị Chinedu na-ebu MC Bọmbụ MC ogene na-ada ikwe m ọkụkọ naanị ivukowere ọkwa bịa wuo ọkụkọ nọ n'gote agha ehe ikwe m ọkụkọ nekwa ọkọ gbanarị gbechi m wee nna m iwe ewe na-eru Chineke sitere ego nekwu nwa gbana ya ezite nke na-eje ka gbana ịnụ ikwe m ọkụ na-achịkwa ọkụ nwata nwa mara mma na-agba ọsọ ime ọnụ ndị dị ka anaghị n'ọnwa nụ ka egbe isi kịwa Deeper Life ma ndị na-ele ọkụ eji aga ọnụ ma ndụbanye oge ọ dị nna ya ukwe kedu afọ gị biko ị bịara ile ọkụkọ ka isi elekwe n'oke ọkụkọ aghọgburu gị anịma mgbe iji wee ihe mie so anya na-agbaghị onye mbụ ngwa na-eke niile anyị na-ahụ na-enwetakwa kema tiri nwoke ha nwa mgbe igbo olesi ma ọkọ 5,000 on 3,000 ọdụ nke ọnene ọdụ nke eziokwu olesi na 3,000 oke ọ uru anyị Chukwu ga-agọzi anyị tiri Igbo gozi ihe na onwe ya tiri Igbo ọ ga na-eleta ego mgbe niile odi aga amaka nọ ngwanụ anyị eyiweke na-agawa n'ọdụ ihu onye ọ na-abịa gote ọkụkọ o je ka egbube nna ya ime ọkụ ihe ije ka eme ije mụọ n'aka ndị mmadụ ihe a na-eme echiweje ka agwa nche ndị mmadụ be anyị taa nwa ụbọchị orio ihe ochuchu ajụ onye ọ na-je ewepụta ogboto ha na-awa eje ka asị na ya chita si ekwe echi sikwa ya jebe nnụnụ edewo m na-agba ọsọ oku onye adịrị anyị na mma ndị nọ n'ezi ọja m o ji ege na kama aga m bịa chita ọkụkọ m ji eme eyi ugozi anyị niile ndị je ka ya ayọ n'udo ndị je ka afụ ya afụ n'udo manwụ ya agba ọhụma ndị je ka aba mawa unu niile yọwa na ọ ya dịrị anyị na mma na-ewe anyị ise